Listen, I'm not joking here. You stand up, case or Igbo. If you are not ready, please go down. Or I will tell them to block you. And if I tell them to block you, I will block you here. If you are here to joke with me, I will bring you down and block you. Bishop, interview. I'm ready for interview now. Okay, bend the issue. I told that touch. Don't play with me here. I bend the issue in my hunger. Go Wonka. No, if you're near. Age your leg and age Bianca for interview. 39. Huh? 39. Ilubeti Mobamo. I'm on a mananubim. Okay, Choro Eloti. Don't play with everything. Don't make anything impossible. You know him, crew. Bend the eye again. Bend the eye again. Bend the other thing again. Bend the eye, see it like a bag of creepy old woman of Bianca. I got the white baby. Braga, stop. I regam. Better that she might got a wishy white, but okay, better painting. If I wish him by painting up, Papo. Okay, but I'll go painting, but I am leggy. Oh, yeah, the way for like a pilot, okay, Lazo. Lazo off, man. The wakaga ho straight. The wakaga ho straight. Te para onye agbara ogwu polio. The wakaga ho straight wa bingo. Te no kwa ho ma ho onye agbara ogwu polio. Tono. Awa ho ma uniteted no. Enwa kono nga. Gato front. Enwa kono nga ho ga go seba. Le la ka mad. Akaga wa pata okwu ko wa pata aka. Pataka Bishop akonam o. Pataka o. Apataka dị ihe. Eburu putowa. Leke we buru putowa ga buru aka Christian mother bịa nga agwa m so wa pata. Christian water. Ọ dị na genetics mmegbu onwe m. Ọtọ no la azụ ma mara ma nwe. Lanya gbega ọkụ ma hụ ma ihe yi ahụ enwe netere. Enwe azụ nwe otele nwere. Mbe enwe m otele. Otele adịrị ya. Ya mere ahụ anything. We fi na otele adịrị ya. Kakodi from last okay turn again. No otele. Any neko mama flat collapse oku. Yes. Otele get where apataka badro ngadi na get where agbega no otele. Get where aga no otele. Get ya where ma apata ibe get where uru ga no otele. Bianga bia maju chaya here. Go back there ma choboba. Go back there. Kwa honye polio de bianga bia gwa ma enwe motele. Yes. Hey, Lanya, the wakaga hon straight. Take para hon no ko onye agbara ogwu polio. Amu ake ko gara aka na lapse de na enwe otele dia. Amu ake branga eji lapse okwu ga akugara ma aka na enwe otele dia. Sorry. Ndo. That were phone go. The chef phone na Hoffman. The chef phone na Hoffman. Aha ge. Nwake ego nya. Chukwuneke. Ide afọ le. 39. Okay, man, ihe emege nga aka eba n'ihu akwụkwọ mba ụwa niile. Nga n'iru. Gaba n'iru. Te shuru ga ahụ straight.
oge nọrọ ka onye ọgwụ poli agbara mere affect the show oge ahụ straight ọrụ m dị straight ka m the show ga straight de were olu anya gị yiri anya olu gị were debe gbegume like this mmadụ na-elega anya m onye ma ole na mama ewu nwa shigo arinze bara nga bịa gbere m ihe nwa shigo arinze ka m wụ na dem you Chineke agbaghị ọkụ tekwu ụtọ dị n'oge ndị a na-asị ibiri ma ebiri ngwanụ onye ọ dị n'aka Ifunanya Kebi si na watch anyị Anambra ebe na Anambra Ekwusigo ebe na Ekwusigo Ichi ebe na Ichi akpọnalụ ngafa village nnu hem joge ebe ka ishi na watch kebi shi na watch ihe kpọgawa aha village gị kebi shi na watch nọ ka nna agwanụ gị nwere ebe ọzọ m kwesịrị ịnọkwanụ ije yi pant mba adameyi enwere pant gị pụrụ epu ọ dị pant m pụrụ epu iwu onye ohi adameyi zori nne gị na nna gị ọ dị ndụ ha na-abụ nọ ndụ ije eme nwaanyị na nwaanyị adameyi mife nwaanyị na nwaanyị mba ị nwere ihe ụmụ nwaanyị na-eji ahụ n'Otele enwere m go and bring it ejiro m ya ebe a ọ gba n'ọkụ gịnị gbara ya ọkụ o nwere mbọsị ụlọ gbara ọkụ n'ụlọ ngego wee gba ọkụ letị dị aka agba ọkụ o ji aka agba ọkụ ebe m plọgụlụ ya ịzụọla n'ọzọ azụbeghị m nya ka m ji bịa ka mma na-enye m ego m eji gote ọzọ ị mara ma onye ọ ga-enye gị ego gị nwa mụnwa as a father onye na-eme import ihe unu na-eji ahụ n'ike ka ọ gịnị ọ dị ka let me tell you if you're not ready for this interrogation therefore don't joke with me here Adam a joke don't joke with me here till you lie your age take kpara ihu nnọọ ka onye atụrụ onye efufu atụfushi ihe ezi chọfụ na dị don't joke with me here sorry etu otu o si yicha mmazazu okay the way who got who straight you know the straight bishop ke kwano the straight chok ihu m dikwanu pe o si yicha ma portable branga bịa gba m sị ọ dị ka nwere ihe mega gị nga da na mama ọ gịnwa mụrụ portable nwa pinko anaghị osiri ike mba eleghị mere nji lada di singing na di before elabala amụọna m ofuma na anabeghị m na di onye tụkwara gị ime onye nọ n'ilotuba m onye nọ n'ilotuba m ya wụ onye ebe onye Imo steeti ele nga anọta gị ihe ama m n'ime ụlọ ka anọta m dị ya nwa gịnị ka ị mụrụ nwanyị ewepụla akpa nwa mbụ ewepụbeghị m iji akpa achị Otele ana m akpụ ma na-eshi ana m amụ ka esi esi amachaghị m ike agbọghọ bịa ha ka gị machaghị ka esi eshiri ọ bụrụ na iwu kwuru na mmadụ ya ama ka esi esi mana I'm trying these days nye m ji gba gị nkịtị maka isiokwu anyị kwuru na ị na-amụtụ amụ nna gị o ji egbu oke mba ha mmadụ ọ dị ndụ ha na-abụdịcha ndụ nne gị ọnwụ onye ntamu mba mmadụ ole tarala gị kemgbe ị fụtara ụwa bishọp ịgwa gị eziokwu a amagụtazi ya ọnụ ha ihe n'ezigbo nne
Otele Rosanna. Condolence Otele go wala. Mba wa be kwa aka dikwa active. Ebi hu condolence. Okay, oh wana Condolence nke na anọ n'ime na anọ n'aka ịkpa. Ịsọ wala. Ama m nke na akọdụ mana ka nsi gị Otele na-enweghị condolence. Atrala vam. Otele oche baba. By kumkum, by whom? Genotype again. Again, you get timbu. Mba. Genotype again. AA. Blood group again. O positive. What number again? 00. Huh? 00. Like it was 00. 817. 554. Ele him in the by 0. Biadna hard the bag. I think 080. Ongi wonya andro FM kulu. Okay. 080 Guinea. 817. 544. 389. 2. Hey. Bishop. Good afternoon. Okay, but I'm a member interview here 2 times. Okay, but let me get interview here before. I am number that day. Now, even that day, I have number. Which time we I put you up now? It was came on. Which time you but I let me get interview here before. It may have been able to be able to now. It may have been interview put you. So don't joke with me in my live stream here. Don't ever get don't joke with my live stream here. Or what I have again. Teleba wa mande asake temtu interview na be interview teleba wa mande nde buba ko we amande tiger base don't talk with my live stream here. Bishop tell that day man am interview to him that day so I complete any was ega lowa ega lowo nya awasa wa bingo